jee paak isi na iwu oge echi na akwa na-eme nke ka akwa na-eme nke a arụsị egbu ogu bịa lụọ kịjaba ka ị ṅụrụ iyi na ikwu dịka ya ajụ gị ife ọzọ oge echi jụ gị gwa gị ife ọzọ i kwuru ịlọọchi ya wule fon na-ekere m smart isi akwa onwe mgbe mụ na gị ji kpa na ọdịka ya adị na ọdịka ịgwa m dịka ya ọ bụ ya ka Ogechi jụ gị Ogechi gwa gị sị gị ka o nwere ife gwara gwara maka akwa ọ ele gị ya lapụta gị jee paak iburu ibu ifiruo n'ịma ife ị na-eme ifiruo n'ịma ịma ihe na nwa m ibuo na-abụ ya bụ na nwa m ma ife ị na-ekwu okwu na-ekwu ime ka nwaanyị esi na ị na-eje Zion sọsọ nwa ma ihe na-aga m ogirigiri o ji ego echi ma ife na-aga ihe na-aga some people ya kpọ na ife na-eme bụ saga ka ọ na-agba ọnụ kọntent kwụ na-create yes ọ bụla kọntent Ogechi njaka sọtụsọ na-ekwu ọ na-enweta evidence sọtụsọ na-eme ọ na vidiyo ya na-eto ogologo ọ na-ekwu okwu ọfụma mana o ji enough strong evidence about you o dee rekọd ihe gịnị na-abụ na-ekwu jee paak maka isi ekwu okwu yes under fire me yes ọ give phone you can write anything you want and achọ m any comments jee paak si na ọkụ anyị na ọkụ agbata akwa ya bịa ka ọ ṅụrụ iyi arụsị ya egbu ya one of creme smart wagwa na phone si akwa ọgwụ mụ na gị ji kpaa ya dị ntu a gị na-akpa akpa ya dị ntu a kama ọ nọghị ife ete nke na ife ọ na-eme wee jekwuo nke aha dị otu that one adị apart ebe a ka mụ ekwu okwu ịgba bifo kwere ndị Zion atras secret leak ya n'ụkwụ ka akwụ gị ọ ka mma imekwa ekwucha na ipugoro asa ịpụta n'azụ ịpụta n'ihu Facebook na-ekere m na-eje ụka ma ọnwa dibịa nọ na steeti ihe eji nọmba fa ọnwa dibịa nọ na steeti jepa ka eji nọmba ya ngwa keke na vidio mosia na ahụ adị a na-atụli ego kwụna kwesa kpọ ndị dibịa niile ofu na ofu nwaanyị ọkpa ndị ụka efepụta n'ihu na-akụzi gị na gị na-agọpụrụ eziokwu na-akụzi ife ọzọ ụnụ pụọ n'azụ na ọrụ na-eme ife ọzọ ka ebe ụnụ kwa akwụ ụnụ bịa n'azụ na-akụzi ife ọzọ ụnụ bịa n'iwe na-akụzi ife ọzọ eziokwu pụta ogburu agras ka ndị weda na-eme ka ọ bụ na ọ na-akwụ ụzọ ma ọ machi ihe ọ na-eme okenye arụmana tee paka ile gị alapụtakwa gị o maka isi ekwu okwu na ife ịkọ maka akwa ọ na-akwa bụ onye okwu that is one thing ya mma the one thing you want to maka akwa na isikwa na akwa na bestimol etinite ọ shiri m akwa bụ onye okwu akwa bụrụ onye nwaanyị na control ọ bụrụ akwa bụ onye nwaanyị na control jide paka ihe ekwe pụta na ọ na-eme ya bụ iprove ebe ife ọ na-akwa bụrụ onye okwu atọla atọ ka the one thing you like akwa bụrụ onye nwaanyị na control awụghị na-ezobi ka gị na gị ịkọrọlala na ogbe ishe ojikwa mee nka pụta na ọ na-eme akwa bụrụ onye okwu isigoro na ome nke ọ na-amụ ụzọ amụ ụzọ na ọ bụta akwa fọbụla awụsa na ụta ma ha agba na-agba kene chukwu na akwa bụrụ onye okwu akọ ya yati na mụ na mma ọ dị ife ha dịrọ ego gị moto mgbe ndị mụ asị na nwere ihe ma agbata akwa amezigo gị moto nke nka ka ịma gịnị ka ịma bụ ọgwụ ka ịma dịgba ọgwụ gịnị bụ ọgwụ ka ịma bụ ọgwụ ịkpọ nọọ ewu ahụ na-egbu na nke a na-enwebu ya bụ ọgwụ ifere mkpịsị dị n'ahụ ihe ahụ ewu ahụ na-egbu bụ amasị mgbe dibịa na-anwụtacha anya na ya otu igo idime n'ọgwụ mana ehu na ọkụ ahụ na-egbusi egbu ka gị nwa nwetara ego fụ ebe ego gị na-aba fụ ebe ego gị bara na ego gị bara na egburu ọkụ ọ na-egburu ehu ọ na-egburu ehi ọ ka gị nwa nwetara ego fụ ebe ọ bara ewu ahụ egburu nga ha bụrụ abịrị bụ ọgwụ mbụ nwe kpara akwụkwọ dibịa tiri mana ịma iti ife nọ nga ha otu ya mana ihe akpụ ya na onye abụ ife mana ihe abụ ife ọ mụrụ ha so ọka eje ka afụ jee paakị were egwu eze gị ọnụ mgbe gịnị gọbụ eziokwu ụdọm nke agha ya ewere ihe na-agwa gọbụ eziokwu isi ya na-ekwu ọ na-ekwuzi ebe n'azụ ị na-akpọ m na fon na-eme ka emezuo mmadụ na-asị m gozogbo ekwu ya kwụsị ikwu ọ na-ekwu eri gọbụ eziokwu sa nnechara ma mmụọ gaji ga asa na nnere paasị mmadụ gịnwa bịa rụrụ ọrụ ara ya ekporo na-amụ amụ sị hei ọrụ gọbụ eziokwu kwuru ị na-amụ amụ nna kpọ ya fon sị gị jee paakị gwa gọbụ eziokwu ya dịrị iti elobishi ya chika na-ere paasị amere paasị ma esi ụmụ oyi ọkịja jebe ọgbawa ezi ka ebe ozu dị
onike mụ na na fozu a ndị nọ nga ha elechi ya ije dakwa ozu ka nke ati na ozu ka da place ti na a na-ebute ozu 247 mana adịm agbazi vidio ebe a ka ọsọ ụnụ sọ na vidio na mmabido onye agbụrụ ha na ọgba m ozu ka da place ti na anwụ anya kpa ozu aha ka ị na-eji buru ozu dedebe na arụsị debe ebe elen arụsị ụlọ mmụọ na da place mmụọ ya akụkọ kutu gị papa ọtọ gị bụ taa ihe chere mmadụ o mmego gị iri ga na-alapụta gị okenye dị ka isi n'igwe okenye iburu hom iburu okpo ị na-ekwuzi yati kedu ebe Chukwu na-akwa bụrụ onye okwu simpụl aka ka nchegwa gị were fon kpọọ ya akpa ọgwụgwọ m na gị ji kpaa na ijikwa eme nka gị na-akpa akpa oge chekwa gị na-akpa akwa akpara oge chukwu bụ n'ife ịgwara ya agwa ife okwu bụ n'ife ịgwara ya agwa gị na-akwa ọsọ gị na-akwa akpara and ife anyị gwara ya bụ ife gị nwa stinkri onye own because of na ị nwere blen ụmụazị nwere blen ibu blenu bum kerie ka ya na inwe blen people's club ama ka mesi ike okwu mana inwe blen ebecha amalify emechi ihe ọ blen inwe bi ya inwe blen ụmụazị wee na-atị nke n'ọ mmadụ ka eji agwa ụgwọ ka ebe ya fite ụta mmadụ ọbụ akwa na fon akwa onwe na ga-eji kpa ka nke ọsọ gị na-akpara ọsọ gị n'ife ịgwara ya agwa kene Chukwu na-akwa abụrụ onye okwu mana ike nwụọla ya tinye inwe ife ị na-ekwu ọ na igwe oge jide ka ntị bịa ka ị nwere iyi bịa nwere iyi na nke akwa ọ na-eke n'elu iwe ọ na-elu pres na ikwu kwere ka ntị ịdị gị iti ọgwụgwọ ọdịmọgọrọ ga-ama afụgoro onye na-anya nwe anya iji afụ ụzọ ọfụma nega ife n'ojugo chi na-ekwu abayu bụ eziokwu ma ọ kpọka ma ihe niile ọ na-ekwu ndị ka ejiri kisa art ha mana kisa art gosi na your conscience is not clear. A na-wonder ọ na-ekwuzi maka akụ Zion maọbụ ndị Zion maọbụ anything ọ na-ekwuzi maka gịnị ka ọ bụ eziokwu onye abịa ịkọwakwa reason anyị na-edere mmadụ reason onye ji kwụsịkwu maka ndị Zion ibu moto wee dibịa biri gị na-eje ụka jee nga na-akọtọ ndị dibịa mana ọ dibịa biri gị moto ị na-anya na-eje da chọọchị kịta na ọ na-anịza gara chọọchị nga meziri ime wedin akụ ahụ ibu n'isi abịa wedin gị ya pụzi zero bitters lebeze kukulele bitters something is wrong somewhere ma ọsọ ụrụ na-atọ ma ihe na-aga so gị na gị nwa bụ jee pak ka ọ bụ n'eziokwu abụghị bụ n'okwu asị ya maka nke ọ bụ abụ na oge echi na-ekol na-atọ ma eziokwu na asị dị n'ife niile mana some people ya na-ebiri bụ ihe Ogechi na-ekwu abụ eziokwu Ogechi na-ekwu eziokwu ọzọpụ ihe kwesịrị ka ọ na-ekwu kama na Ogechi abụrụ onye na-elekọd ife ọ na onwe ba enough strong evidence but people ya dey believe ya well and okwu na wabata life onye kwudo okwu shejie ya park ile gwa eze gọn inigo nwa ozokwu n'ụlọ akụ nwa na asịrị ebe ozo ụmụazị ibu gbuo ohu mgbe ezie ibu bụ oke mana na-epo ịka nwee bịara ụmụazị somehow mana inigo nwa chikpokwu n'ụlọ memuzi anụla content MC Mbakara na nwunye na-eme content inigo nwaanyị gị na nwunye gị mmezi content na n'okwu ọkọzọ ikwu n'ihe anụ mana izikwu okwu bụ na ihe gị na gọvanọ okwu mere m vidio m ka na Facebook ntị na ụnụ dọrọ m mbaba ihe mmemme ka ọnụ nwochi kpuo m na nkwụsị mụ na dibịa vidio ka unu na-egwuzi yes that's my reason ji bịa ihe na-eme ya nwa ekwesị m ihe kwesị ọnụ na ihe ọ na-akọ ihe na-asị na ya eji na kezo ebe ekweghị na fon ka ọgwụrụ ọgwụ ka ndị ọcha na-eme ihe anụ nke ọzọ ọ bụ ebe ịkpọdo ya na fon maka na mma nkịtị ihe maka na mma nkịtị maka na m na-eme ihe rekọd maka na enwe m taịm idekọdụ kọdụ nwa na mmadụ dịka nwe that stupid time ị na-eje ụka dibia dị n'ọnụ seti gụchịkọcha nọmba ha a na-enwe finish ihe ejigo profaịl gị ti profaịl ebe ịnọ n'ụlọ na-amụ kandụl profaịl etiri nga ọrụ ọbụla ka ị nọ na-amụ kandụl ahụ pụtaka na azụ esi na na-eje ụka kịtazi na ya na-ekwu ime wedin dibia ju na wedin gị
dibia na ejure ba ndo ka na ibu n'isi onwe kwa bia wede na so so no nwa ma ihe ya gran ọsọ gịnị oge shi ma ife gara na gọvanọ eziokwu ma ife ga nka na-egbu agara asị ka onye anya mgbu na-eme n'ike ụlọ atọ ma ife na-efe na-aga mana pepụl ebiri bụ eziokwu chinyekwa bụ esi oge shi ma ife ọ na-ekwu abayu je pak ife ihe kpọọ mmadụ na fon nwaanyị eji lekọd igi na voice gị na mmadụ ibe na lekọd ọ bụrụ je pak na oge chi na-eme ya na oge je pak na medicine na je pak na-ebupụta evidence ọ na-enwe ya wee ọ dịrọ mma gị mmadụ na-ekwukwu ime ya lekọd onye na-eme Ogechi kịta na ọdịzị gọvanọ Ogechi amụ ife ọ na-ekwu ọ na-ekwu okwu asị maka ikwu maka bebi ọkụ ma nke ikwu mere ife anyụ nka nka ihe niile kọchara ọ na-ezi ya Ogechi si ha wee na-ekwu ya pịkpa na gbazị Ogechi amụ ihe na-ekwu ụmụ ife ọ na-ekwu mwaghachi ikwu okwu bụ na mama ka o si adị ọ na mmụọ eji ya mee evidence dịka ofu ya nje evidence ya n'ime mmadụ niile a mana onye akwu okwu maka m na mgbupụta ya voice ya dị ya vidio ya dị ya nchat m na bụkarị na fon m ndị ọkpọ ntu anụ a na-ekwu a na-akpọsa afa ama ha niile ma mụta m niile ọzọ ọzọ gba nkịtị ma ndị dibịa n'okwu na okpokwo ntu ahụ ma ndị ụka ndị na-eme pasọ na-eme dibịa ama m ha niile kọs na-eje ha nso ama na ha na-agwa m weta kantin mana anyị ije mmadụ nso ya dị ise ezi ịmaka osi adị ịmụsị mmadụ mee kọl ebe nọ ịmaka osi adị ma mụ abụọ na-ekwukwu okwu agha ụdị paralịlọ so je pak were ide kwa ezigbo ọrụ ya bụ Ogechi isisi gị mee ya ọsọ gị bịa yọọ ya ayọ ịmụ ihe i mere yọọ ya ayọ kwụkweta dọgọ mapa m ifiri no peji gị ka ọ na-egro peji gị yes ọ na-egbukwe gị egbu ọ na-egro yo peji ọ na-egbu gị egbu bịa yọọ Ogechi ayọ onye ọsọ gị mee ya ka ọ kwụsị ikwu maka gị ibie family gị chịkpọpụ n'ụlọ ọ bụrụ inwe kọntent mezi kọntent gị na nwunye gị afọ m ka ị na-eme mgbe ụfọdụ ịnọ n'ime ụlọ mgbe ụfọdụ na-eyi bebi o bebi leave me mgbe ụfọdụ weta akwụkwọ nye ya si ya chuzo dọgị okisi ka ọmụmụ nke style na-eme da nwa na-ejide onwe gị na nnukwu okwu gị na gọvanọ eziokwu mere m ncha ekwechiri m ma ngwa ha bịara si ya ori ifite onwere si Lagos kpọrọ DSS na SARS bịa Oraifite bịa buanya uche ozu bịa Ọkịja bishọp na-aga achụgharị m owetu ikpe mere mgba vidio achụgharị m ọ gị mere ị na je pak gị na gọvanọ eziokwu mere ihe niile ahụ ma mụ anwụ ụdị mmadụ mbọ jide mpostu nwunye gị na họtel mụ abụ onye isi jiri vidio mụ abụ epostu nwunye gị nwụọ na họtel kpọ na fosi mdo mụdịrite mudo ya ọmụdo ndịlitere gị ya nsị gị oke mere ihe mere na ọ dị ọma ese isi m ede ma ọ bịa ndịlite ya ma ọ nwere ndị nwara ihe edilite ya gọvanọ kwụsị na mụ abụ mmadụ na eyikpụrụ m kọza dị nga gọvanọ kwụsị na mụ abụ Ogechi na-ere paakị mmadụ ndị pụrụ kọza ndị post sọzọ ma gọvanọ kwuru ya na Facebook Ogechi na-ere paas na ndị ya gwere paas na-enye ọga m na-asa na nka ọ ji pak si gwụọ this man ị kpọrọ ọga gị abịghị nwa bọyị gị onye mamụ na bụ ọ gị bụ gị ya mana ọ bịazi ka gị dị old ọ gị abụọ gị ya ma pọpịpọ mkpa amụrụ ịfa vidio ịfa ọka na pụrụ emasị ambịa and ndị ọgị ya nọ na Asaba and nke nọ na 33 ọ na-abịa na these shrines gotara ha parts human being eji arụrụ oke ite eji agwụrụ ndị mmadụ oke ite. Enwere another blogger we will include you. Tin m na-agwa unu this thing bụ that thing m na-agwa unu Jik and ndị ọgị ya nọ na Asaba and nke nọ na 33 ọ na-abịa na these shrines gotara ha parts human being eji arụrụ oke ite eji agwụrụ ndị mmadụ oke ite. Jik na-ere paasị mmadụ ife gọvanọ kwuru mgbe je pa na post akwa this man nwa boy ya because nwa boy ya be ya apụtara na this man agadi ya agadi kwa ka be ya nwa boy je park ọ ya be na tụtụrụ je park ego mgbe je park na MC wewe ọ ya be na atụtụrụ ego ọ nwa boy je park be ya mgbe je park na post ya nwa be ga na nwa ya delete this stupid video asno ya eme so ko asno ya eme atras video ka ngati na mgbe kwa this man na phone yo ba kwa si ado ina emu my image this video ọsị na delete ya
No tire kwụsị ime ediri ebido ka oyi delete ya sị ọ bụ na mmadụ ji apụzi the video ajik na-ere pasị mmadụ ma iji na-egwu akpụ ozu eju kedu ebe esi mebere nke na-ere ebe a na-ejeje ebere ya ndị mara afọ m ndị mara na arụsị ọnụ gochọta ọnụ nke ọnụ na akwati ya jee pak ihe niile ojikwa isi n'ekwu about you ma ọ bụ eziokwu nwa boy gị na-abụ na before ịda atụ jee pak ibe na Facebook ya mekwu ori nwa boy gị na-anọ before bụ onye Ọkịja nwa boy gị na-anọ before onye Ọkịja mma akpa afịa mgbe mkpa afịa na ya chat bịa na o ime onye ma mkpa afịa na pepe ya chat bịa na over the guy nwa boy gị na before bụ onye Ọkịja ịda atụ m na ihe gochi na-ekwu abụ eziokwu ọ gba Facebook na bịa kọkọ ori more the guy okwu everything about you afọ m video Kongu epostiri ya bụ ochie mana epostiri ya mbọsị ya ọsọ gị jee pak ekwara ka okwu ihe mee na họtel mgbe nwa nrumu nke nwa ọsọ jee pak ekwara ka okwu okwu ka okwu ọ nwere Kongu ma o nwere ife Kongu dibịa ma about you o ji si ekwara ka okwu jee pak nke mere ka okwu eme na rumu vidiyo afọ vidiyo ala nwanne nya ya mere vidiyo ochie bi pa Kongu si jee pak ekwara ka okwu eme na rumu nke so ida atatokwa abụka mana video mere akakwa ya ejeti ịkọ ya tieti na nke mụ bụ ide play ide show nke ma gba nke ogechi na mọsị I'll bring evidence onye ha mịa bring abụ ogechi na eme nke ahụ I'll bring evidence I'll put it here abụrụ m ogechi na eme I'll bring evidence ma onye weta mgbe bụ n'ụta onye ha akpụta ọpịa nga efi ya akpụzi afọ gị sef ụmụ afọ gị niile ihe apụzie mọzọ mere onye kọrọ ime onye so don't interrupt oyibo ọbịa don't interrupt me in this video just go and do the necessary thing Togechi Nimezeka ask you to do by apologize oyibo ya na chika sọmọ oyibo bye go and do the needful oyibo ya masọ sekretary jere m akwụkwọ nya na mmiri go and do the needful Togechi Nimezeka ask you to do. She only asked you to come and apologize on behalf of his father as you offended. You should go and apologize to the woman. Simple. All this stupid thing will stop. Some people that want to saga, that want content to create. Yeah, block content. All the people that watching me here, that is not content, that is real and reality. But okay, she want evidence. Ujiaka. Onekwu ka nwanyị. People are no content. Jee pak. Go and apologize. Go and do anything that woman asked to do. She won't happen. Go on. After content in a make I like that content. Either she is here, it's a with the dog or be a kiss or we choose the one. I like that thing. No manager or ya barari. Upon Doka. I'm on Nina Mumina. I want to be your number, Japak. I want to be a number to your number. In our walk, Kakayam myself. Japak and I walk, I don't want to get yourself. I was on the one Wakuma. Japak Maria. Kariam. Japak Naja Dibia. I put a phone, Dibia Mary. After you on a query, when I put you on a query, or go visit when I say, one I want to soak, and I want to soak. Or Jeba Traja, go Saja, or Moyoko. Yeah, there been men about Traja now, be Jeba Traja before. Now Musoko. Yeah, how many educations give me a copy of the back my bum? Who's the mamma bum? You mean what about the baby Opuni? You know about the Opuni, if I am about Opuni, Yanka Opuni. I won't get take your wine on her back. Taking a wine at back. Na pale wine kataka onye gi ko ngeke pale wine kataka omeo mele gi ngeke yiki na wine mo gudan wine na pate park ina go wine ikuni na come do the necessary thing in the comment you can insult me or your phone cage you can see me once you can tell me idiot nkanka I don't fucking care mo fa say mo ina insult himself ka Facebook na homo mo ina the rubbish abego yeah na me share video nke ha dịche ma mụ na akparị m ihe ifidio niile na akparị na comment section na ị na-eme ego my Facebook is monetized a na-akwụ ụgwọ so ihe emekọba m ihe abụ isi kparị m ihe arụ share video m
Man, check it, but I'm not body comment. Your comment is helping me. Your insult is helping me. And you even need insult. That's why I scam but online. I need that insult. The insult is helping me, it's helping my life. Yes. Go on a jetpack, go and do the necessary thing. Jetpack, I'm not awake, it was give you what about any bad them can't. I was you. I think the necessary thing. Can this woman allow you to live your life? To enjoy your marriage? Come on, let's get kids, become let's get cano. If I go honeymoon, I'm to manage again, I must say, but you have honeymoon, did your honeymoon with your wife? You have to be once in there. Could do be there. I'll some so could do be there. Could do be there living a woman. Oh, I'm going to even can you wouldn't have want to on in America. Since there not want to go could be a way you give in America. Obesia or Bass. You in a meow, Masodio, go with Vienna. Where they can do. Where they can solve. Sorry mean many things, mean a lot. Agree, you are only allowed okay, alive. You, sorry. Concur. What is it? Interest wine, but I'm not going to talk or by you wine and I wine you want to near fair talk or. Is a meeting now, come in Mute Ocean Jackie Yanaka. In with the Gueria. By it by Akan Zion. Because I'm on one link to Akan Zion. Link here to Akko Zion. I am one link. That's because of that thing with Ziri. You were not cause yet in a cause. I cause even in a collar. All the first you know, COTL call, or be a first ready. Oh, evidence about you. Oh, much evidence about you. Ah, the first ready. Well, I'm not one I hear with us well because in a for the case of a man for an education. You were never evidence about the money. National common on in which you need say we check the money of any say but no more. If she would an alaka, to get in the king with the gear. Okwa, Upon I have over Macosa and get my visible and can't. Mana, until Tanzania. Something is gone somewhere, Monoso no nab, the Yamoyan. So, jetpack, concur, you know, bitch, Noko. Concur, you know, you need not Badamunga. Guy, I don't get point. Yes. Yes, I don't get point. Yes. Every day I don't get point. You kuna bego. You kuna I don't get point. Yeah, it's here na Makuska was changing here. I don't get point. The cook no go. Then I don't get point. You are mugu. You are very stupid and ugly and in a boy. Oh, we want to get from here. We back here from money by the Solo mo iba wa. O iba abego. So tell ya ka boys I no get point. O iba ha egu aibu. Na so money cosmange. So them kido iba ko iba abu ibu. Inde you no get point. You are nothing cities. You are Pariamo. Paria abego. Mobile ma ke Maria. Comment abego. So we see you go share video no. Ko share pack. Taga je pack. Ko yaka. Ya na agwa abu eje oge echi. Ọ bịakwutere oge echi ka o wee hepụọ link ya tu akụ. The link ya tu men nwe ife a na-arụ. Ọ na link gị ya ma problem shadazire ime etiti ha niile. Ọ dị ka problem ego merife niile. Ọ because of that ya je pack na-achọ o nwere ya na-achọ ka oge echi mgbe na akụ education asị niile. Ọ kwụrụ asị niile for nothing. Ọ nwere ife ọ na-achọ ju na akpasị niile. Ọ kasị niile a ka oge echi fidio na Jepak bụ mmadụ. Ọ ka oge echi fidio na Jepak na-ekwute okwu. Mmadụ ọ nwere nwanne nwoke ma hapụ ikpe afa. Ọ bụ agụ ojibia ntụ ọ bụ ịna ndị mmadụ nni ọbịa bụ onye akọ na ihe. Ọ na-akụ asịrị maka eme. Ihe ọ na-akụ ya bụ kọkọcha. Onye asịrị nwere ụgwọ na onye asịrị nwere ụgwọ, onye asịrị nwere ọrụ, onye asịrị nwere ụgwọ. Ọkọcha asịrị na nwere ife ọ na-achọ. Ihe ọ na-achọ nwute gị ya. Mana ihe kwesịrị ime oge echi o mechabara ya abụ iwu oge o nwere ibu iwu oge echi o ji ya kwenye na nwere something is behind it. No, something is wrong. Ono be ka ni enwa ono oge chiri ya na abụ abụzi ya ayo abịa ya ayo
abịa ya ọmpịa ya ka ọ ga-esi mkpụrụ ihe ọ na-ekwu Sọmi afọ so Ogechi nwere narị ihe na-eme mana ga-aba problem ya bụ zikọba ya ọmpịa ayọ deal ha niile ha kpara adịghị complete ihe nwere ife ga behind them ya ha dịrọ complete mana ya bụ iriwe iwu Ogechi anaghị ha gbanwee Ogechi chọrọ ka jee paakị nụọ ọya ha nọkwa ji wee jụọ nụọ this one na-ewukwu Ogechi iwu ị na-ewu Ogechi iwu ka ahụ ma ọ neke ha na-abụma mana Ogechi na-ekwesị na-abụ jee paakị bịa yọọ ya mgbaghara simple o nwere ife na-ewu Ogechi iwu o nwere ife na-ewu iwu anaghị ya bụrụ ọchọ ka ọ nụọ Ivan ka ọ bụ ka ọ nụọ nke abịa siri akwa ndị mgbe akwa mere ihe last 3 years akwa mere ihe nke ahụ jesi ya narị ya nke ahụ kọchọp na ojibe ego jesi na anarị ọya nwaanyị ọ dịka ụtọ nwa o nwere onye Ijepa kwesịrị ịnụ ọkwụrụ Ogechi na mkpọrọ ọya anụ Ogechi ji wee ri nke ya to one something onye gechara nkiri ya ma Ijepa ka propose the promise ọya na-ewu Ogechi iwu ma gwuo na ya nye na-aga m ọ ife niile na-eme na mgbe mma eme ka nwa mpe na-aga mana ihe a na-ewu iwu and Ijepa ka a complete by the mission ị na-afụ m na-ekwu maka ndị ụka ndị ahụ Lagos aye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 wu ịkpa afọ a na-abịa anwụrụ m ndị na-anwụ mara aja adị ndị anwụta m nseke mma akpọ ha afa mana ndị anọ na mgbago aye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 wu kposikwa afa nke mgbe kpọzikwuru mma bụ onye mkpụba yeyeyeyeyo afọ chọcha agba ya ayeyeye ịkpọsikwa ha afa nke mgbe onye kwuru ikwutere n'isi ọgba bụ ndịkwacha so o nwere ihe na-emere ya jee paakị na-achọ inweta ujibe ka na-akọ Ogechi asịrị na-akọ asịrị na-akọ asịmọ niile ka ọwa Ogechi nwere ike inye ya ọ na-achọ Ogechi nye gị ya ọ na-achọ ma jee paakị kwesịrị ediriba ka na-apụrụ ihe na-aga paakị kwụba ediribazi a na-enwezi Ogechi iwu ma Ogechi na-ekwuzi na let bygone be bygone let jee paakị come and apologize oyibo abịa ọya anakwanụ oyibo Jike sọpụrụ ijere akwụkwọ oyibo Jike ya onye nke asị Jike ya ọnụ making point amụrụ ewu dere m oyibo a no prosper Jike you are not making any point of this live broadcast then go onye nke asị then go offline why are you still here nwanne adịghị happy ife nanya aka ihe mụ na this live video isi ga mmadụ na-ekwu ndị kacha onye nwe data wee nwayọ gagide ya n'owu techaa ya na bibi ozugbo ide ihe ije na akwụkwọ nwa mkpi m ụzọ ọba ije na akwa egoro ka m ke egoro gbaje chọkụ ka ebe nọ kịta ke gbaje chọkụ ka ebe nọ egoro ka onye ife conclude anything wee tie ka ịnụ point ebe m na-eje n'ife nchọrọ ikwu Ijepa can meet Ogechi for never online kata. Ijepa can meet Ogechi for reason, for business, for something. Ogechi, you have the business, you have the connection. Money yes, Ogechi said Monsieur at last on Monsieur. Why else I know on Monsieur? The business I make it. Business Ijepa can deliver here. You know, if Ijepa I'm missing zero beta advert. Any money was repeaters. Only Monday was repeaters. Ijepa no life. Ijepa ya bata lie. No, watching ya bata here. Only Monday was repeaters. Akoza yon oya nwe. Only beta advert ya. Unwe reason why you could see advert ya. Ogechi na koza yon odika ezbo one lazy boy. Amaka me see ku one am no dika padi. Ribe na afọ, ribe na afọ. Ijepa can now complete mission ya. Complete mission ya. Anono onye kwesịrị no akpana dis anọ ya anụ ọnụ onye a ama m ụtọ nwa ka ọ bụ Ivan ama m ụtọ nwa ka ọ bụ Ivan ama m onye nke ọnụzi onye nke ahụ so ya na-eso na point na-eme Ogechi iwu so ọ bụrụ ya jee paak oge ya sịrị na-akpọ ntu arịa akpọ ntu si ya owo niile gone na-akpọ n'ebe ọkpọka ya kpọta nwanne ya nwe ikpọ nwanne ya okwu nwanne ya
o a na-ese okwu sa o n'inugo nwa ya sọrị na esi gị aka n'elu n'ichi gị aka n'elu n'ịgbasa gị aka gị n'ihe ngịgo boot ma ọ bụ ndị na-ekwu okwu ndị sụrụ oyibo n'ihe ngịgo boot o ihe enjoy your marriage ka ije honeymoon jebe ka never go honeymoon ije nsha nwaanyị ngwere gbara jebe ebe nwaanyị jebe sa India ka ọ bụ ebe ọ na-abajebe India adịghị gbajere business never go honeymoon gaa honeymoon ka ịla nwata ọfụma ịlaba nwata amụ arụba nwa arịka mmadụ sef jee honeymoon jebe ka ịla nwata ọfụma ịlacha nwata ọfụma ya na amaghị ya ihe ọ na-eme na Facebook afọ m advert o mere poem Popofen. This is not charger around the world. We have earpiece, quality one, affordable one. Ina ba yo maje park. Ini di la e mo wa amu ni ipu. Ini di mo wa amu ni ipu. O mo ri yo na ekwu. O be na ko wa ofuma. Ade ba to me so ye ma de ba to me mo se. I want to the meal. We have affordable power back. HP 50,000 amps nka kpọrọ nwa ekwu ya you have 20,000 amps na ọchịdo nke mma na-ekele ketu we have earpiece airpods you can come and patronize us we are in the Osunwere wesukpọ jeba ka mara nwanyị ịnwa ihe egbu ya ibu igburu nwoke itigbu ụlọ na nepa ọkụ akpịsịna nepa were n'ọkụ ịtọkịrị na depa ka arụmahụ igbu ya ka iburu ibu ụnụ mụ onye amụkwa bụ ihe onye amụkwa ihe were kịta ji ya rụwakwa iron door na iron bed ọka onye amụkwa bụ nwunye gị ma mma nwaanyị na mmanụ ma turuturu ọmụmụ nwaanyị mana ị na-ede iri ọfụma ma na-ede isi amụrụ ikpu ọmara ihe ọ na-eme enwe soro ngwuru ya amụrụ ikpu onye megara ahụ ka eme travel ị na-eme mgbe niile nwunye na ahịa eme travel isi ya amụrụ ikpu eleba ya ọfụma saasị eleba ya nwunye gị ọfụma afọ m itiri nyaa this is ife jefri na gụnụ jepakara nwunye ọfụma jepaki posturu ihe nyaa ọ kasịrị onwe ya ụwa nwe ọdọda piri ọnụ zero bita ka ọ na-eme bido ọnụ kulele bita ka ọ na-eme ọ na-eme advert ọ bụrụ kulele bita n'ụmụ ma ọ kasịrị onwe ya ọ sị no wonder this is ọ sịrị ka afọ da mmanụ nwe zero bita ide agreed no wonder I don't know what you put in this ring that make my wife to win me ụmụadị agị dịka ibu afọ biya jibere nwaanyị buru ibu onye gị mma bụ ezi ana m akọ eke ọrụ mara mma nwaanyị ọkwụra nwaanyị si akwa zuru ezu ka nwaanyị si eju o gosiri mma dị oge chepakara nwunye gị ọfụma ka ekwesịrị ihe ịra nwunye gị ọfụma na ịbịa ya oge echi ahịhịọ jee honeymoon oge a na-akpọ honeymoon jee honeymoon ra nwata ọfụma ọ bụgoro na ndị mụrụ ọ sị na ọ na-eme hukọp ọ na-eme achọ na-eme nke a bụ amụ dị iche iche nke a bụ ofu amụ nwoke ihe oge chi ahụ ka ihe nwere onwe gị iri bụ laịf gị oge chi ihe na-eme na ihe efi n'ogologo gị your page ọ na-egbu gị ọ na-egbu nwere ya na-akpọ personal ọ na-egbu your personal ọ bụrụ mmadụ niile ya dị na-akpọ gị na-akpọ cruise na-akpọ gị fe ọ bụghị mmadụ niile ya nwere ugwu o nwere kọọ ya akpọ ọsọ nwere kpọọ ebe ị nọ onye na-asọ onye ama kpesịrị gị azụ ọ dịrọ mma ma ọ bụrụ na enwe ọfụma onye mazị kpọrọ onye ebe onye ị nọ ọza kọla ha so oge she is killing your personnel ị ka bụ maazị jepak yes mana iburu ibu oke chi gị were wago oke awa ka m kwuo ya ntu a hey white mbombo pebai hey dokwuna okeja pebai so jepak iburu mana maazị ka ịbụ mana chi gị wago oke awa so then on the boss don't let the Igbo ya ọ bịara ya na ọ na-akpa na Igbo na bịa ya na ọ na-akpa na shine use that this your fatness to shine jepa ntụ ihe na bụgo na ijiri ego jo kitchen na ntụ ihe ịha ka mmadụ na-abụ mmadụ isi buru ibu
I think you host one easy because of now your body is okay, your head is presentable. Let me put it that way. You are presentable. But Ogechi is killing that your image now. Believe it or leave it. It's killing the image, it's killing your personnel. Oyibo, jika sobro oyibo, you have ya. Obia, mo na papa patago. Oyibo. Adama ko ako can guess. You do. Obia. So, Ogechi is killing your personnel. But you are thinking you are gaining followers every day, you are gaining engaged every day. Screen your personnel. Only your personnel. Before you just pay comment on this video, watch it to the end. I'm not killing you here. I'm even supporting you, I'm even helping you. Only your personnel. Just the presentable. It is presentable. When I the presentable. Iboma. Iba. Nyamne yo Adriana mo. Nyamne yo Adriana mo. Nyamne yo Adriana mo. Iba na kuna batata mo compose again no. Hey! Jepak. Ka yo ke yo ke chawi yo. Ina pontu. Eyo, ari ya pontu. Eyo. Mapala. Nda nese. Iwe geji, iwe. Iwa mbe so no mere. Ya a compete. Imwe iwu Ogechi njaka. Iwu ya. Help me attack the woman here, Ogechi njaka. Iwu the woman.